nwanne nwa mba nnọọ awụchasịala m gidigba oto mere ụna anụkwanụ mgbe m na-agwa ọnụ na-enweghị ọrịa otu onye na-arịa ụfọdụ n'ime ọ na-aga aghọta vidio m post gbasara nwanne anyị nwoke ekporo m ote nwanne anyị nwoke shi wepụta okwu gbotowa ote cousin brother ya shi na-azụ ya na nwunye nchọrọ n'isi ya zọ ya palie ya zụ aka na ya zụ aka ịkpa ọrụka ha okwu abaghị na aga m adị isi nwunye si ya ga aṅụghị ya ọ ya ka otu nwanne anyị nwoke lekwe vidio lecha sị m mba nnọọ mza ya sị m na enwere vidio ya lere ugbo na ya jọsụ lecha nye akụkọ ga-ewepụga m ha na ụmụ okwu ndị a dị mma ka a na-ewepụta ya ka ụmụnne were na-amụrụ akụ na akụkọ ị gara iyi ka ihe ọnụnụ mana akụkọ ka na ọ gbara ọkpọrọkpọ naanị ihe dị iche wụ na ya wụ ihe ya wụ onye gem na ya wụ ihe ọbụla gem so hapụrụ ya na ya sị m na nne na nna ya mụrụ ha na ha ra nnọọ ụmụ nwoke atọ otu nwaanyị na ya wawu nwoke ka atọ Gediọkpara toro koso Gediọkpara eto ihe toke lasbon nwoke nwaanyị na nwaanyị mba nnọọ mza na nne na nna ya nọkwanụghị ya mana Gediọkpara na actzi like nna ha dị more harsh like nna ha ikwuchi ike fat ihe ọ na-eplays with the role of their father ọ na-ekwe ihe onye welite isi ya jọsọ gịnị na-eme ebe ahụ na ọ wote ha na ya shibiri ebe Gediọkpara alụọla nwaanyị mụtakwana ụmụ abụọ Koso Gediọkpara alụọ o ji ụmụ atọ o ruo ya n'aka ịlụ nwaanyị that month na ya lụọkwara nwaanyị lụchaa ihe ya nọrọ ọwụ 3 months akwụkwọ ịga ala bekee ya apụta ya na-agbagharị sị ka ya chọtara nwunye ya ụlọ n'ihi na mpa ha rụrụ big house na ha niile na family house onye ọbụla na section nke ya senior brother ya dị nna ya agwawe Diọkpara nna ya agwawe si na gịnị ka o miniri ịlụ nwaanyị ebe a ịlụ nwaanyị ga chọtara ya ụlọ no ọwụhụ mgbe ya nọ ya na ya nọ n'akụkọ ihe dị otu a ihe ọ pụtara na ihe ọ na-aga ihe o bu aga na ọwụhụ ebe a na ọwụhụ na family nna ya ọwụhụ ebe a ya represent ga na ya hapụga nwunye ka ọ nọrọ n'ụlọ ya na ọkwa onye ọbụla bi ọfụma na onye ọbụla bi ọfụma n'ihi na mpa ya rụrụ ụlọ ahụ ihe a na ọwụ about 4 plots of land ewere rụọ ya big house rụọ ya section by section otu a ha dị ụmụ nwoke atọ ka o si gbuwa ya dịka 3 houses in one na onye ọbụla na section nke ya Gediọkpara gwawa ya sị na ya hapụga nwunye n'ụlọ ụlọ ha ụtọ na gbotoro nga ya gakwara nwaanyị die na anọghị nso kwara ya ugwu ụlọ gbotowara ụmụ okorobịa bịa ntụ nwaanyị na plan gawala bekee na gịnị na ụdị gịnị kwana kwuo ihe ya bịa lee anya ike igba olu arụ ya kọwara nwunye ya ghọtakwanụ nwunye ya nọrọ nwunye si nga na ọ dị oke na enweghị any problem na ebe ihu n'ụlọ ahụ na-aga ịchọta na ọ ga-eme ya uwe na-ama ya ebe a na ya laikiri ebe ka ya nwee ike ha marakwana ya na ya dọnwere ya bịa gbarịwa ka obiọma kpachaa ya nwunye ya nọ ya n'ụlọ ya nọntara ya nwaanyị na plan gawala bekee nwaanyị mba nnọọ nwunye na ọ dị ime 3 months and before ya pụọ ka ya pụwara ya nọ n'ala bekee only 3 months nwaanyị enwe miscarriage severe miscarriage gara iwe iri ishie ya bege nwunye gbogele na phone ngo bege ya nụzi one day nwunye akpọwa ya za nwunye agwa ya si ya ga like ka ọ chọtara ụlọ ka ya pụọ from this place ọwụ na ya ga-anọ ebe na ọ ga-awụ mgbe ya lụrụ ya na ya bụ ga-akwa nọ n'ụlọ ebe mana otu n'ugbo na ihe achọghị ya na-awụ ka ya esi ebe a pụọ ya jụọ nwunye so why nwunye si amaghị akwuo ya amaghị ya ga-akọwali na enwere lot of things ya na-agaghị agwa ya na ya chọta ya ụlọ ga-esi ebe a pụọ n'ike ọka adịdịghị ya na ọzọkwa na ọ ga-achọta ka ya nọrọ n'ụlọ nne na nna ya mgbe ọbụla ọ lọtara bịa ebe ahụ bịa kpere ya elege ihe ka hike agwa ya sị ya baghị n'ịchọ ụlọ ugbo ene ekwe na ya baghị n'ịchọ ụlọ ugbo senior brother ya ga-ajụwa ya sị ụlọ a na-achọkwa ya ekwuoli ya ebido kpagharịwa ha isiokwu ihe akparara akpa ya gwa nwunye so ngwa na ihe ọ ga-emewo na ọ pụọ ga-eji aka chọọ ụlọ na ọ gwakwala anybody na ọ na-achọ ụlọ na ọ pụọ ga-eji aka chọọ ụlọ ebe dị ya mma in fact ya gaa na city ga-achọ ụlọ ebe dị ya mma so that ihe ahụ ọ mụrụ ọ ga-agbagharị jishi ike bido practice wee ma ọ bụ na ọ chọọ nwunye ya si nwaanyị mba na o tere ka nwunye shiri bai moto gaa na city gaa ebe dị mma chọta ụlọ ma ejenti ya na ejenti kwuru ma location of ebe ọ chọtara ụlọ ya na ya kwuru ya hụkwara ndị house lee ya ọ masịrị ya sịrị ya kwụ ụgwọ nwunye eburu ngwongwo gawa ebe a na senior brother ya nọ ọhụhụ nwunye okpowe na fon so ya ma ebe nwunye gara na ya na-akpọ nọmba ya naghị aga kemgbe abalị ya si yes na ya ma ebe ọ gawara
ka ọ rịkọtata onwe na ọ ma na ọjọọ soro pụọ ime. Senior brother sị na-emecha ka ekwugodo ihe gbasara ime ahụ nwaanyị ahụ pụrụ, na-emecha ya fati achọghị iti gị ọnụ na enwere a lot ya chọrọ ịgwa ya, na-emecha ka ekwugodo ihe gbasara ime ahụ ọ pụrụ na ote ka nwanne nwoke si gbagere ya dị okwu. Nwunye ya na ya nọ bido chikwa ebe ahụ na-agakwa ụlọ ọgwụ mgbe niile ọ bụ akwa na ya na ya abụọ na-egwu na ihe nwatakịrị hụrụ ya n'anya, na that lady hụrụ ya n'anya kara ka ya nwa hụrụ ya sef, na ya hụrụ the woman the lady n'anya, ya hụrụ nwunye n'anya, mana nwunye ya ka ya ahụ n'anya. Every time nwanne nwoke ajụ esi ke nwunye pụkwara na olobi ya gwa ya sị na ya dị sure na ọ ga-alọtakwa ebe ahụ again, na trauma miscarriage ahụ o nwere na onye ga ya nsogbu na ya don worry na ebe ọ nọ na ọ dị mma. Nwanne nwoke si ezowerele ihe na ele ebe nwunye na ya na-ama ka ihe nwunye ga-eji nọrọ ebe ya na-ama. Ya gwa sọ na-emewene ka ọ ya na ya bụ ọlụga this lady nakwa ya na ka ebidi ya na ole ka ọ wụrụ anya ụzụkwasị na ahụ nwunye na ele ka every time ọ na mgbe ọ gasị nwunye sọ nwunye ya sọ na ya gwara na ya nwa di nwunye nakwa ya nwunye akwa ka ya na ya gwara na ebe ọ nọ na ọ nọ ọfụma, ọ na-agwa ya na ele otu ya ga-nwunye ga-esi nọrọ ebe ya na ọ ya na ya na-ala ya. O mere ha ọ na-arị eso nsogbu ana na ya nọ na otu nwunye si nọrọ n'ebe na-enweghị onye nye gị nsogbu. Nwaanyị mba nnọọ nza enwete nwanne nwoke si nyopụta ebe nwunye ebi ga-pay ya visit, si ya bịara bịa ile ka ya dị sure na ebe ọ nọ mma, ka ya dị sure that na o merige na ya marakwa that na at least na enwe onye ma ebe obi, na ọwụ na nwanne nwoke nọrọ ala bekee na ọ nwanne ya toro eto na o nwere ihe ọ na-aga ahụ from ala bekee mana ha nwa nọ na Naịjirịa ga-ahụ ya na ọhịa eji sị ka ya bịa. Nwunye eso ọ bịaruo nwunye ya nabatacha shere eri ya eri chọgoricha lawa. Nwaanyị mba nnọọ nza o ruzie nwanne nwoke ka ị ga n'ụlọ ya ebe ede nwere nwunye ya ebe 10:30 abalị ya ga ya hang wara ndọtili ya kọ 10:30 na-aka 11 ọ bịa kọwa aka ọ kọọlanụ ka ahụ nke that day almost 10 ha exactly 10:30 ya na-abịa kọ aka na atọ. Nwunye ya ajọsọwa onye ọ gwawa nwunye na ọwụ die nwanne die na ya sị ka ya bịa na enwe ihe ya bịara chi ejikwe ya sị ka ya bịa ihe ngala na ụkọtị ya lawa. Nwunye ya gwawa ya sị ya gaghị anabata na ọ dịghị welcome. Ya sị gịnị, ya sị nwunye ya gwa ya na ya agaghị emeghere ya ụzọ na ọ dịghị welcome na ọ gaghị abata ebe a ga ihe na ọ mara ebe ahụ ọ nọ chi ejie na ya ga-ehi ebe ahụ chi hụ n'ụkọtụ ya alawa na ọchị ịbịa ebe a ya bịa na daytime mgbe ọ ga-awụ pipa ahụ ya mgbe ọ bịaji hụkwana ya mgbe ọ pụchi na ya agaghị emeghere ya ụzọ a na chi ejiele na ọwụha abalị ya na ya wụghị onye iji abalị na ebike weliwe gaghachi ebe ochi na ọ ga-ehi ebe a na di ya nwanne nwoke anọghị ya so na ọ gaghị abịa ebe a bịa ihe ọsọ bawa nga ọ nụzi na eji na-aba nsị na ọ dị onye ọ na-abara na onye ọ na-abara nwanne nwunye kpoo ya na fon kpoo ya vidio kọl gbaga ọkụ si elekwe nwunye were kamera gaa na kichin were kamera gaa na bedroom were kamera gaa na toilet si lekwe ya ihe yi ugbo na night wear na ọ wote ihe ya na-eyi taa ka ya rọ ihe ụra wutipetere ihe yi n'ukwu na onye nọ na atọ ahụ gbọnụ gole na senior brother na gịnị na-akọ na ihe Nigerian time na ọwụ 10:30 almost to 11 in fact ọ kọwala to 11 ọ kọwala 10:35 before then ọ kọwala 10:35 na o lekwe to 11 p.m. na mgbe nwanne nwoke hapụrụ nwunye hapụ ụmụ ya shi ebe family house tụrụ ya bịawa na town nọgide ebe somewhere ha gide somewhere tiri chi eji ọbịa Igbo bịa kọrọ ya aka ya mahụ ma ọ bịara bịa kọrọ ya aka ka ọ bịa ole ma ọ ga-ejide ma enwere nwoke ya na ya nọ ka ọ wụ n'isi onwe ka ọ bịa amahụ mission o ji abịaga mana ya ga-eteki this nonsense na ọ nọ na-eji na ọ kpọkwa ya na fon gwa ya oshi ebe ahụ lawa. Nwaanyị mba nnọọ nza ihe egwute ya mmiri fon kpọọ nwanne nwoke sọ gịnị ka ole ihe ọnụ ngaghị emeghe ọ gwawa ya sị na ya bịara biznes enwe biznes ya bịara cheje na oruole ka otu a na oruole ka otu a na ọmụkwa ihe na-akọ na Nigerian time na ya bịara nke nwanne nwoke nwunye ya kwe ha agbaghị ya jụwa nwanne nwoke sị nwole time o ji abịaga ebe ahụ ihe ọ kpọrọ ya kwa biznes onye bịara biznes ga-eme onwe ya arenji gbakọ onwe ya ọnụ gwakwana dadi ama ma gwa this lady na abịa na mana ya wụ na chijie ya gwakwaba ihe n'ụlọ mee ka ọ mara na ya na town gị jos bịa na-akọrọ ya aka by 12 na-aga 11 p.m. na-asị emeghere n'ụzọ na oruole ka otu a na onye de nwanne na ya ka ya lụrụ nwaanyị na ọ gịnị ka o ji tụrụ nwunye agachere n'ụlọ nga by this time owu obere ihe osi nsogbu anụ ka ya ga ihe na hotel ka ya ga ihe na hotel na ha agwaghị ya na enweghị ha plan ka na ha eburu ya obi ọjọọ na obi arọ ha mma ebe ya nọ na ịnụkwa ya na-eme nwanne na-achị nakwete nwanne ya ma na nwanne ya na-anakwete aghala ha gwene ihe niile sụrụ ya n'ọnụ ya gwa ya sọ ọwụghị otu a ka esi eme na ọkpọkwa mmadụ jụọ eze na ihe ugbo mere ọ ga-akọsara anybody dị ya na ọma ihe na ọmana ya na nwunye nọ vidio call since na ụtọ anyị denwere nwaanyị nga ya na ya bidi ya na ọ na-aga on vidio call ya na nwunye nọ alakpu n'ụlọ ahụ ọ na-ele anya ofi na ọ naanị nwunye nọ dị ya na nwunye na-akpa vidio call every midnight na ọ ga-eji fon garịcha na ọ nwunye ya lụrụ na ahụ ya na ọwụ ụlọ ya na-akpọ nwunye vidio call ọkpọ nwunye ya kpe ya nwa vidio call ọ nọ fili ya na ala bekee mana ya bi wit nwunye di ya
na ọ gịnị ka o checkmate gị na nwaanyị ahụ dị ụtọ ya ma ihe ọ chọrọ igide na ọ hapụgara nwunye eji Chineke narị ya. Nwaanyị mba nnọọ efile na ihe a na-akọ na ọwụ ya amahụ ihe ya amahụ na ihe nwanne nwoke ga-echukwu gị head na ọ karịrị ihe ya na-ele anya. O ruo mgbe ya ebido isend ego, nwunye ebido chọtawa property ma ala ebe dị mma, a ga-azọ kpọọ lọya ya mejie akwụkwọ zọọ azụ emeji akwụkwọ azụ emeji akwụkwọ bido rụwa ụlọ. E nwere ụlọ pụtara na Owerri arụcha na arụ na steeti ya send ego, nwunye akpụrụ lọya azọ ya mejie akwụkwọ. Ọ ya ka nwanne nwoke kpuru na fon gwawe si na ya na-akparị ya too much, na ya na-akparị ya too much, nakwa ya gwara na enwe ihe ya ga-agwa ya gbasara afọ ime ahụ nwunye ya pụrụ, na o doro ya anya dasị na nwunye ya kpachapụrụ anya wepụga afọ ime ahụ, na ihe ya chọrọ ịgwa ya wụ na ihe ya na-eti ọ chọghị ileru anya, o filiri na ọ nọ on top of the game, na ọ maghị na nwaanyị ya na-ebi n'ọwa agwọ. Gị na ya nọrọ na vidio kọl na-anọghị na vidio kọl 24 hours. Gị na ya nọrọ na vidio kọl ụnụ anọghị na vidio kọl 24 hours, na mmadụ nwere ike ịnọ na paseji na-eche tiri gị merecha vidio kọl ịgbanyụọ ya ya alakpute, and once ọ gara relation room ikpe achịka abụọ ị ga-asa hakwa ya garịwakwa, o nwere ike anọrọzie n'elu bed, somebody anọrọ na sitting room na-eche na everything ihe niile na ọ dị possible. Na nwunye ya nọ nga pụọ afọ ime 5 months, na ya ma maka afọ ime ahụ nwaanyị ahụ pụrụ, na nwunye wepụrụ nwa ahụ, na nwunye jọsụrụ pụọ ahụghị anya, nweghị onye ma ebe ọ gara. Ọ lọta n'abalị na-eti ele ya na-aza aka na ya ime apụọla, enye ya pete alụrụ gawa ụlọ ọgwụ. Erute ụlọ ọgwụ ya nụrụ ihe dọkịta kwuru, na ọ naanị nwaanyị nwere mission na ọ zụwa property zụwa ebe niile, na nwaanyị a ga-erechi ihe a niile otu na onwe nwa mụrụ ya ma gị isi na another country shi ebe ahụ kposi ya ga-anara ihe ya kwụrụ. Ọsọ nwanne nwoke na-ekwu destin ishi confusion na bido gbagharịwa ya n'isi, ya ebido ọrụ ka ọ nwetara ya, in fact o nwetara ya. Ya sị ọsọ gịnị, ya sị ya gwacha nne na ọsọ ya agaghị ajụ ya na ọ ga-edefend onwe na ya nwaanyị wa gwọ na ọ ga-ajụ ya na ọ ga-edefend onwe na afọ ime 5 months this lady aga-ewepụ ya. Ugbu a na ọ ya gwara ọ chọtarala ya ụlọ in order to play victim pity, agala chọtara ụlọ denwe ebe ọ dị mma makpuwe n'anya na that big house. Ya nụrụ na ọ zọchiga property ọrụ gakwa n'ụlọ na ọ ga-efu ya n'anya fiom. Nwaanyị na-amụbiri nwa ka ọrụ arụ ya ga-ewepụ ya sa miscarriage si ya na-adolela ka nwanne ọ na-ezuzu. Nwaanyị mba nnọọ mza ọ si echege ihe ga-echege esi ya nwado na ya nwado onye ọrụ na-apịkọ na ya ga-eledele nwanne ya nwoke na nwunye na ya ga-agba ha game n'isi. Ha mara that na ya wa onye ọrụ ka ya maragodu n'ụdị nke ya. Nwaanyị mba nnọọ mza mgbe a na-akọ akụkọ na ya nọ n'ala bekee 5 years, na ọ na nwa ahụ nwunye ya ime ọ mụrụ ya nwa ahụ na-ewu 5 years and ya sị mba because of age nwunye. Ozugbo nju ya nwetara akwụkwọ ya nọ na 5 years n'ala bekee, ozugbo ya nwetara akwụkwọ nwaanyị mba nnọọ ya were oso were ije nwaanyị na plan lowe. Mana e nwere ihe ya mere mgbe ya lụrụ, na ya gwara ya nwere enyi nwoke wụ a medical doctor, ọ wụ onye ya na-eyuzu mgbe nwokorobịa na-eti na ọ ya wa ya ọtago na ọ ezigbo enyi ya, oh his very good friend. Then lawyer ya kwanụ nọkwa into the game, ya kpọọ mmadụ abụọ na naanị mmadụ abụọ na ka ya yuzuru. Ya kpọọ enyi ya nwoke wụ medical doctor si ya biko na enwe ihe ya chọrọ iyuzi ya ụlọ ọgwụ ya mee, na ya biko mere ya ebere na confusion dị too much, na ya chọrọ ịcorrect something. Enyi ya nwoke agwa ya kọwara ihe ọgwa ihe ya chọrọ, na ya chọrọ ilo gwa nwanne ya nwoke senior brother na ya na-elo nwunye ga-adịkwa alụ ya na-elo, but then ya elozie fine one way or the other ya ga-alụọ straight to ụlọ ọgwụ ya. Ha ebighị ya ebighị bed nga ahụ were empty oxygen or chọọ oxygen kwa ya n'imi, then kpozie senior brother egwe datina ya nọ na-elo na ndị ochie hijack ya ga-egbuo ya ezigbo ilo naracha ihe niile ya jiri ihe niile ya bu. Nwunye the same ka mmadụ abụọ abịa na that hospital na ya make sure na o denwere ebe kamera nọ ka ya mara enwe ihe ya chọrọ ịchọpụta. Nwaanyị mba nnọọ mza na ihe na o yiri ihe na-eme na Nigeria movie, but ihe ya wụ no game master, na ihe na-akọrọ m wụ life story, ihe na-akọrọ m wụ ihe ya mere experience ya life story ya. Dọkịta ya achịwa enyi nwoke chiwa sị na ya ọ ga-adịkwa interesting na nsogbu anọ na room si ya bụ kamera already. Nwaanyị mba nnọọ mza na ọ weta eshikpo nwanne ya nwoke na ya na-elo, mana before ya elota
after ya discuss with medical doctor ya kpọọ lawyer ya si ya na nwanne ya nwoke wụ senior brother na-enye nwunye nsogbu too much mana ya chọrọ ịmata ma ihe ọ na-adọ ya ọ wee ịhụnanya ya chọrọ ịmata between ya na nwunye ke hụrụ ya n'anya na ya biko prepare fake documents fake one prepare ha different tijuo ya ebe no site n'ala ebe no site ọgụdụ building ebe no ya tijuo mee ya ka ọ wụrụ fake ka ọ hapụ ịdị authentic mee ya ka ọ create like a file package the whole document ya pack ya ofobe were phone number ya dee n'elu the file jie mmadụ ka ya ga-enye adreesị ebe a ga-ekpo nwanne nwoke ga-enye ya na ihe na ọwụ document na ihe na ọ document ụlọ niile ozugbo dị lawyer gadachara ihe asị ya na ọ dịla ready ya sị oke ya don worry ya kpọọ nwanne ya nwoke ihe na before ya elowe ka ya plan all these things ya na ala bekee akpọga ha ya kpọọ nwanne ya nwoke si na echele ihe a niile ọ gwara ya cheche everything chee ihe niile hụ niile ọ gwara ya na ụjọ dị ya na afọ a nwunye pụrụ na ya trọsụcha na ọkpacha anya pụọ ime ahụ na biko na lawyer ya ga-ewetara ya documents ụlọ niile ya zụrụ na ebe niile ya zụrụ ala na ọ ga-ebutere ya the documents na ọ ga-ebutere ya pepa niile ahụ pepa ejiri zụcha akwụkwọ ala niile ma ụlọ na lawyer ya ga-ebutere ya those documents biko na o dekwara ya na ya were dezie mgbe ya lọtara obige na nwanne nwoke sọ ihe ekwekwuge na enwe izuka mana nneji na ihe ekwekwuge na ihe ekwegwa ya wụ ka ọ hapụ ibe na ihe ụmụ agbọghọ ugbo emege hụ sakọtara na ọ wote ka lawyer ya esire ya ego ozolie ga kpọọ nwanne nwoke ọpụta ya were akwụkwọ obige jie ọgwa sị na yes ya nwa ya na nwanne nwoke kwuole eburu akpa akwụkwọ document bige ya gwa nwanne nwoke sị on a very good day na lawyer ga-abịa gosi jụọ ya ebe property ndị a niile nọ each document ọ bịa gosi ya ebe property ha nọ ọsọ oke nsogbu anọ ọgụrụ the whole document buru tii na moto lawa lawyer ya alawakwanụ gwa yes na ya deliver ala after 3 months nwanyị mba nọ ya kpọọ nwanne nwoke na ya na-elo gwakwana nwunye ya na-elo na nwanyị mba nọ nza na ihe niile nwunye zụga akwụkwọ niile ha niile ya na nwunye ji azụga na nwunye ya ka jikwe those ones ya gwa nwanne nwoke na o mekwele ka nwunye ya mara na ya emuvuole the whole documents ya nara na lawyer ya na lawyer ya gwala lawyer ya submit it to him nwanne nwoke mere ọ na ya so iya nwake na nwata nwaanyị na-amụbere ha nwa ya a na-eme na-aga ya kpọọ nwunye na ya na-alọta in 3 months time gwakwa nwanne nwoke na ya na-alọta in 3 months time onye ọbụla chege ya echege ma ụmụnne onye ihu onye azụ chege ya echege even doctor ya their way na mmadụ abụọ na eji agbaga game their way ọ ya ka ya nọ nga na 3 months egbahetere ya elowe bai moto ma mgbe ya bukuru flight ma mgbe elowere ma mgbe e nwetara Lagos na ya kpụrụ ha na phone ozi mgbe ya bọdụrụ local flight land ya kpozi ihe again onye kpọziri ha na hospital kpọrọ nwanne nwoke si ya bịa na hospital dị otu a na a natara nwanne nwoke enwe phone nwanne nwoke ji nọ nọmba ya ka ahụrụ ebe a last n'ihi na nwanne nwoke ka a kpọrọ last kpọkwa nwunye na biko na ahụrụ nọmba as dial call na ya bịa na soso hospital na onye nwe phone a na ọ nọ na hospital na ndị ntọrọtọrọ ha ejide ya na ha dragwa ha nara ya akpa oji nara ihe before police abịawazie before then ha kụọla ya ezigbo ihe kụọ ya na ife na police tetara phone ya ebe ọ danyere were enye ya in case any relative kpọrọ nọ na ndị police butere ebe a na ihe akọrọ nwanne akọrọ ya na o nwere internal bleeding na ha ga-abịa ngwa ngwa na o nwere ike ịnwụ ka ha bịa biko bịa lee ya ọ sị nwanne nwoke were ije were oso wụchasịa na ọ nwanne nwoke buruzo rute na the hospital before nwunye na-abịarutele nwanne nwoke awụchasịala already ha abụọ aja amụzi onwe ha na the hospital nwanne nwoke agwawa nwunye sọkwa finally ihe nugbo omege nwanne nwoke n'ọnọdụ nugbo nwanne nwoke nọ ọ mụrụ ihe nwa otu ka o jiri ike tọọ ya atọ ọ gaghị ewepụ ya sị na ihe nwere miscarriage na in fact na enwe ihe mere nwanne nwoke na ihe a niile ihe abaga na n'ime room nga ya nọ dọkịta gwụwa ha na ha ekweghịsị ihe irezi voice ebe this man nọ biko na ọghọga ndụ ya aghọga ewere oxygen fix ya n'imi kwecha ya n'imi dọkịta nọọsụ bịa ebe lee ya pọs ewelite aka ya hapụ aka ya daa kpụkịrị m nọọsụ bịakwa na ofe n'isi dọkịta na-afọm bizi dọkịta bịa lee ya lee pọs lee ofe n'isi nwanne m ka jụọ dọkịta si na ele chances na ka o megota na nwanne m kwa survive ya si ka m lebisi in my office ọsọ nwanne m ka dụwa dọkịta gwa n'ọfis dọkịta gwa ya na this man agaghị survive na onwe ihe ga-eme ka ọ survive na damisi ya nọ na medical line na ọ gaghị survive na ndị akụrụ ya kọta ihe na mkpụrụ obi na the heartbeat na ọ slow get down and auto slow get down highest ọ ga-anọ na 7 days
ma ọ ga-give up na sị enwe ihe a ga-eme onye ọbụla tinye n'ekpere na nke a karịala ihe dọkịta ga-eme na ihe nidiri na nọ Chineke na ihe a na-abịa echeki every minute na ọwụ heartbeat ya na heartbeat ya drop ga drastically otu na okwesịrị ọsọ nwanne nwoke ya sị hi oh God oh God oh God nwunye na-ebe bi ndata nwunye na ohi gị na that room nwunye bịa ga-ebewe mgbe den nwanne nwoke alawala n'eru n'ime abalị ekiti ime abalị nwunye ga-ebewe nọrọ n'akụkụ na-ebe akpụkekekekeke emoke ise n'ihu emoke ise n'akụkụ ya oge ebewe obido kpọwa Chineke na Chineke na ọ napụtara ya nwoke na Chineke na ọ napụtara ya di na Chineke na ọ napụtara na enwe ihe mere nwoke na ya ga-eso ya ala nakwa ya ma ekpere niile ya ekpere na mgbe this man na-abịara di akwa ya ekpere ọ sị ya na ọ die ọ wenyecha the whole science niile na ọ die na ọ gịnị ka o ji nọrọ ebe a na helpless okpewe otu nwa ọkwa na o jichiri oke nye ha anya ọ bịa nwatakịrị apụọ ha na ihe nwunye ga na-ekwu kamera nọ die keeki ya nọga ọ makwanụ hụ na ya nọ ya na ya bụ ọnọdụ nwunye ga-ebewe na akwa nwunye na-ebe ya sị ka ya tete bịa gwa ya na ihe na ọ game na o mechi ọnụ na onye test ga na ọwụ nwanne ya nwoke ya sị mba na-agụ na day ke mbụ ga ọka abụọ the third day nwanne ya nwoke akpọọlọ ya si ya biko na ya ga-ala ka ọ bịa jijuo ya property ndị ahụ ọ chijiri dọkụmentị ya na ya biko na ọnọdụ nwanne ya nwoke nọ na ka ya mara ebe ihe ndị ahụ nọ ya trọst hụ nwunye na ya trọst hụ nwunye biko na ọ ga-eme the necessary thing na nwunye nwere ike na nwunye ya trọst nwunye na ihe o nwere ike ime na ọ bịa ejijuo ya property nwanne nwoke ebe ọ nọ na nwemba nọ mza na ihe a na-ekwu ihe ahụ that very first day nwanne nwoke bịara doctor were that thing na ihe nwere to live not 7 days because of heartbeat ya drop ga na nwanne nwoke abịa ha na that hospital the next day ọ bịa ha till after 3 days ọ bịakwa okpokwazie lawyer ya bịa iji ya property ndị ahụ ebe ọ nọ okpokwanụ nwunye ịjụ esele ote di ya mere lawyer si oke na ele ebe ha ga-ahụ okwuo ọ ya ka ha gara gị hụ lawyer ọ maa na lawyer record ga-akọl ya ihe a conversation ya na ya bụ ọgwụwa lawyer si na condition nwanne ya na ugbo na ọ gaghị a survive na ihe mere na ya chọwa buyer to this property na ka ere ya na ya ga-enye ya 20%. Na ya trust nwunye nwanne ya nwoke na ihe o nwere ike ime na ya biko chọta buyer ya na doctor agwala ya already that na nwanne ya nwoke agaghị survive na ihe o nwere to live not 7 days na ya chọta buyer ka ha eresha property a so that during the burial ka nwaanyị ahụ hapụ igheripụ gabido erewe ha n'ihi na ọnụ na ọ ka dịgodo engage ọ nọ n'ụlọ ọgwụ ọ ka na-agbagharị ihe oche gị na ka nwanne ya nwoke nwụọ after the burial o bido ereshiwa mana ya ga-eteki ya ọ na-agwa na ya chọta ụlọ ya na ọ ga-ọhụ baya na ya chọọ baya na ya nwa ga na-achọkwa ka enwe ike eresha property ndị a na each property erere na ọ ya nwe 20%. lawyer si ya oke na nsogbu anọ ka ya chọọ baya na ya nwere baya already na nwa mba nọ mza enweta lawyer shi kokota baya ọwụ abịakwa otu ọnụ ya ụlọ oke that particular house ya zụrụ n'Owerri na steeti the man abịakwa ụlọ ọnụ ọkwa onye bịara from barrister wụrụ ọkwa barrister gwara ihe ọ ga-eme na ihe ọ ga-ekwe ya jụọ barrister nza na ele ego ole ka ụlọ n'ugbo wọtụrụ barrister say according to document ịhụ na ihe ego ole nwanne nwoke zụrụ ụlọ na ya zụrụ ya gwa ego ole ọ zụrụ ụlọ ọ jụsị ego ole ka ga-erekwe ya kwesị ọrịrịta ihe a zụrụ ya refekwe ya na nke ọbụla na ihe niile wụcha ego na new house na otebekwa na azụrụ the house ọsoke na ego lekwe ka ga-asụ ya kpọta the buyer na ọ ga-anọ nga ebido buyer ekwewe ọnụ ya gwa the person ya ga-akpọta the buyer na the ụlọ na ọwụ 150 million ọsoke ọ ya ka onye barrister kpọtara agwa ya nwa awụ nwanne nwoke agwa the man mgbe ọ jụsọ ego lekwe ya likere the house ọkwa ego a na-elegharị ụlọ asa onye iberibe ọ sịkwana hụ gbagha ụlọ ka ọ onye ka chọrọ ịzụ ụlọ na-edimandụ ga ha gbaghee ya ka ọ banye n'ime ya ọjọọ bọda na ji ka ha na-elegharị gị anya the person ebido ekwewe ọnụ onye ka na-abọda ha ị ga-ahụ inside the house ya ebido ekwewe ọnụ ya gwa nwanne nwoke agwa according to ihe barrister gwara ya nwanne nwoke agwa onye na-azụ ụlọ na 150 million the man na ọ dị too much si wepụrụ na ya 5 million ka ya kwụọ 145 million ya sị no na 5 million naira na ọ dị mkpa obido ha ebido na-ekwe ọnụ barrister na-erekọdụkwa ya ọ ya ka the man so okay na ya ga-get back to him lawa ọgwa barrister ya biko make sure na ọgụdụ na onye asịgodo na 145 ka ere ya like that na o kwerutere ya ọnụ barrister si oke nsogbu anọ na ọ dị ready na ọ ga-eme ka ha mara ha edika nwamba nọ still yet na nwanne nwoke abịabụka na hospital bịa lee ma ya enwe improvement o meghị ya ọ bịazie na the 6th day
nwunye nọkwa n'ebe everyday ka nwunye ji ehichashi ahụ everyday. Nwunye lawaghala gege ishite nri or ịga mee 1 or 2 na ụlọ ya ebilite kudaga kwọsha ihe akwanyere ya n'imi gakwunu doctor sị nụkwa. Doctor na-agwa ya sị ọ otu a ịgba ha nkịtị, they will just come to your family and destroy. Imewe ihe nwanne nwanne onye na-emezi ihe nwanne, ị ga-eme ihe nwanne bet ị ga-eji clear eyes ṅụ. N'oge agala mgbe nwanne na-eji onwe ya ezere nwanne ya mgbo, ọwụzi ugbu a na onye ọbụla dogo onwe ya. Ọ hụ naanị ya na ekwe ọhụ na ihe nwanne nwoke dị after ịma ma ya ga-survive. Ya gwakwala ya na ihe o nwere 7 days. Since ahụ the 6th day ka nwanne nwoke n'ụba abịa n'ụlọ ọgwụ. Ihe ọ bịadoghị bịa lee ya na room ebe ahụ. Ebe ọ gawara stress wụ na ọfịs doctor, jụọ doctor sị ka ha heartbeat ya ọgbagotewekwele na ya na-akpọ nwunye ya na nwunye na-ediscuss na ya nwere a lot of things ya gbarịka. Doctor agwawa si ya na enwe ihe dị ka ya gwara ya na this man agaghị survive, na heartbeat ya dị extremely low, na by tomorrow na ọ ga-abịa sign ya because by tomorrow even ya ma ga-erukwe tomorrow ya give up, na ọ ga-abịa sign na ka enwe ike bubaga ya mortuary. Ya so okay na ya achọghị witness ya, na ya achọghị ịhụ ebe nwanne na-ekubi ume, na ihe ọbụla na chi chọta ya na ọ kpọọ ya ka ya bịa sign ya nọ n'ebe ote nwanne nwoke shikere. Ya bere zuzuru pụọ. Doctor egekpute by then nwunye stepụrụ gị ịzụ ihe. Doctor egekpute bịa gwa esilekwa ihe o kwuru. Ọ bịakwa ha bịa hụ ya o, ya eshikwe na ọfịs doctor lawakwa. Nwanyị mba nọ mza na ọ wote ka the 7th days ọ bịaje ihe ọ bịaje ịbịa sign ya ka ebubaga ya na mortuary. Ya buru ụzọ kpọọ nwunye na phone si ya achọghị ịbịa n'ụlọ ọgwụ ebe a meeting ya dị. Nwunye so mgbe ọ bịara ka ya mara why. Ọ bịarute ọ jụghị bọdaghị mmadụ ma ya nwetala onwe ma nwete ihe story shi change. Ọ bịa busoga nwunye agha na ya na ihe eji arụrụ ala bịa nọgide nwanne, na ya eji arụrụ ala bịa nọgide na nwanne ike ya na-enwe onye ma otu ya na-eche gị kwa ya ejighị pilo apagbuge nwanne, akwa ya ejighị pilo apagbuge nwanne. Ihe ọ nọ na-agwa nwunye atụpụtara nwunye abatawa na room ebe ha nọ, ebe ya doruru bịa nga abịa n'oro bewekwe. Ọ ya ka doctor kpụrụ ya si ya na ọ dịla ready. Ya sị na that young man na ya enweghị ya aghọtaghị in fact na ọ ga-abịa sign ya nke ọ na-awa pụọ, ọ gaghị abịa 3-4 days na ka na taa the 7th day and by evening na nwanne nwoke nwere ike give up na ọ ga-sign in case ọ give up ebuba ma ahụ ya ebubaga ya na mortuary. Ya gbara oso sign ya. Nwanyị mba nọ ọsọ lawalanụ. Doctor ewere the certificate bịa na nwanne nwoke sign ya n'ibuba mortuary ma ọ na give up. Laghachi back to ozugbo oshinga ahụ pụọ, onye ọ kpọrọ lawyer ya kpọrọ daga ọdịbere the what of other places. N'ọwụ steji ha nọ lawyer ya kpọọ ya silekwa ọjọọ kpochapụ ya ugbu a dekwe ihe o kwuru. Ya nọrọ nga nobilite. Nwunye ya na-eti doctor mgbe ọ na-eti doctor ya gwa ya si ya bịa na ya bịa. Nwunye lewesi na ya ji aka ya kwọchi ihe akwụjiri n'imi ma monitor bega tọkọm na ha ihe everything na ya gwa nwunye sa bịa. Nwunye lewe si na damisa ha dịle mma na ya na-ajụ doctor na-ele ihe nwe doctor na-ekwe agwa ya na onye ọgwaga ihe niile na nwanne nwoke ruzi ka nwanne nwoke ọ na-agwazi okwu asị ifu doctor gwara ya dat na ọ gaghị survive. Ọ sị nwunye egbu ikpere n'ala chiri aka elu na-ekele Chineke bido ebewa abụ na ọta ka doctor shibata guru ụzọ gushie. Ya gwa nwunye silekwe enwe ofu mkpụrụ ihe mege na nwanne nwoke nyegide nsogbu nke ya chọziri ịmata between ha abụọ, na nwanne nwoke gwara dat na ime nwa hapụrụ apụ na ọ ya gwara gị shipụ ya. O kwuru a lot of things every time ọ kpụrụ ya n'ọnụ na ya chọrọ ka o ji aka egosidele ịhụnanya ka ha abụọ jigodi ịhụnanya na is obvious na enweghị nwanna ihe nwere nwunye. Ọ sị nwunye ya gụrụ ya si ya achọghị ịma ihe ya na nwanne nwoke petek, ya achọghị ịma ihe ha akọga ihe ọkọga, ya achọghị ịma na obi ụtọ ya na ọ dị ndụ, na obi ụtọ ya na enwe ihe mere, na obi ụtọ ya na di ya ka wụ di ya na ya anaghị iluzi ya. Ọ sị nwunye ya gụrụ doctor na-efinish na ọ weta ya shesi doctor ya thank you nye ya doctor handshake. Ya na nwunye ya kpọọ hotel manager ebe ya pakịrị moto ya gwa na ya na-abịa. Ya kpọrọ nwunye gawa ebe a gagodo gasagodo ka ewe ahụ hichasha. Ya na nwunye piriwegodo n'ihi na enedị replace nwatakịrị pụrụ apụ. Ọ ya ka ya nọ doctor ya akpọ ya sị na nwanne nwoke nọ ugbu a na ọ bịara hụzi ya. Ọ gwawa ya si ebuba na ozi na mortuary na ele ihe ọ si ya gwa ya n'ihi na ya si excuse me ọ nọ n'ọfịs ya eji ọsọpụta bịa ime kọlụ ugbu a na ele ihe ọ si ya gwa ya gwa ya si ya gwa ya na ebubara ozi ya na mortuary ka o nwee ike lawa. Ọ chọkwana ya doctor jụọ ọkwa na ọ chọkwana ịhụ dị ozi ya gwa ya si na owu time aka a na-eji ahụ ozi unu nwere mgbe a na-eskedo ihu ya ọ ga-ajụgịziga ahụ ya. Ozugbo doctor banyere inside ga gwana ya na ebuba yes na ọ nwụrụ na ya hụzi ozi ya na-ebubana ya mortuary ya lawa. Ya mee na ele mgbe ya ga-abịakwa n'ihu the body. Doctor gwa ya si ya bịa next week ya lawa. Nwanyị mba nnọọ next week na ọ lara mgbadị niile dis man gbarị ga ma ya kete ikpo lọya okpokpo kpote ikpo ndị mmadụ aka kpote ikpo lọya okpokpo.
na ọgwa ndị amanụ kwerele 150 na enwenye ka ya kpere gada ihe onye ka kwege na 30 million na gịnị 30 million na that kind big house no na that man kwere 145 na ọgwa ya weta ego o kpere sef ma lawyer ma na ha niile nọ dia na reception na that hospital that hotel ebe ya na nwunye na ebe aka anọ ewereze dis nwanne nwoke na-eme ihe karịkachọ na ọta ka ihe megidere ọ gbara gaba ebe nwunye ya nọ ya nwere ebe agbachi nwunye ya anọghị ọ mmiri fon kpọwa nwunye ya na nwunye nọkwa ya gwa nwunye so pike nwunye pike ọ gwabasa ele ebe ọ na-akwụna na ele ebe ọ nọ na ebe ahụ ọ nọ na ya gawakwa fak shi ebe ahụ lawa ụmụnne na akpọ mana nwa bịara ikwu anwụọna na eshi ebe ahụ lawa nwunye ya si ya nsogbu na ya nọ na ihe o kwuru ọ gbanyụọ fon na nwa mba nọ mza na ọ wụta ka ihe adagidere ya werizie fon kpọọ nwanne ya nwoke si ya nwanne ya sị na ya dị ndụ na ọ gbarizine ire property ya na ya dị ndụ na enwe mọchụarị ya nọ na ya just chi save ya the stress na ọ gbaga ngọrọngọ too much n'ụzọ anọghị ebe ahụ nọ na enwere ụmụnne ndị ka ọ gwara na ya nwụọna enwebeghị any one of them ọ gwara enweghị any one of them ọ gwara silekwa ihe mere nwa ụmụnne ọ gwara ihe ọ hụdịrị ụwa ọnọ nwunye si agwakwala ụmụnne ndị ka ọzọ na ha jikwa enwe high BP this and that na ya gwakwala ha ọ mara na ime ụlọ nna ya ga-aba ya na ya nwekwala nwa gwa ụmụnne ya ọbụla na ke ha nwekwara high BP na ya elu uzo nwanne ya ọbụla na ihe ya na ya ga-eme na mgbe ọ gwara nwunye na enwere otu o si gwa ndị ka ọzọ ụmụnne nne ji ya na ya abụọ silekwa ihe mere nwanne ha nwoke na omeghi na ọ na-ebugharị fake document o ji chi ibipụta bụ ire property ya na kwa odoro ya anya ugbu a na ọwụ ya wawu dị onye iro na ọ ya nwa onye chọga ya ọnwụ na ọwụhụ nwunye ya na odoro ya anya ugbu a datina na ọ chọrọ iri ya ekpe ifu ndụ na mgbe ya rọ ntụ ka o ji chọwa iri ya ekpe na odoro ya anya ugbu a na ihe nọ na-ebo nwunye na awụ ihe nwunye ara na mana ọ ya na nwunye na-ehi n'ụlọ ọgwụ kemgbe ifu nwunye ya dị ha wee datina enwe ihe mere ya everyday fọ akwa niile akwa abalị niile nwunye na-ebe n'akụkụ bed ya thinking that na ya dị down ekpere abalị niile nwunye na-ekpe n'akụkụ bed ya na God in heaven will judge him n'ihi na ọ ya nwatire this woman na this emotional trauma na ọ ya nwa cause this whole thing na ọ ya nwa cause ya na ihe ya sị ka ya gwa ya wụ na dọkụmentị ahụ bụ na ihe na-ebu ebe a na fake ka ọ hapụ ịga na-agarị na property ndị mmadụ na-aga atụ aka na ọtụgịta kotesh na ndị polisi ga-eme ya arrest na ebe ahụ this man kpere ga na ọwụ ya nwenwe ebe ahụ na barista ma ndị nwe ha anọdụ na Naịjirịa na ọhịa ọ ji dị free ọ ga-ebe ọ na-atụ aka na dọkụmentị o bụ ebe ahụ na free na fake dọkụmentị na ọ nọrọ n'ụlọ iwepụ anya n'ahụ ya na nwa mba nnọọ mza na nwanne ya nwoke agbanyụ fon nụta ọha kpee siwe na ya dị sorry o na ihe niile na ọcha game na emetekweghị ya na-alụkwanụ file na ya dị fast ka nwunye ya hapụ ya na-asa every time akpọrọ nwunye na enwekwu otu okwu agbakpọrọ nwunye n'ugboro ole ka ya na-akpọdo nwunye ke na mgbe niile ọ kpọrọ nwunye ihe even apology ọ chọrọ itenda ọ na aha nwunye ka nọkwa ya n'ọnụ ya gbanyụọ fon na ntị na nwa mba nọ mza na ọ weta nwanne nwoke ya na-eshi nọrọ like ha amaghị onwe ha ya lọtagodo ọbịago good morning welcome eloro m elo na enwezighị ihe onye ọbụla n'ụrụ onwe ya ọ gbara ọgwụ ya ṅụọ ya kọwaziere ụmụnne ndị ka ọzọ silegodo ihe nwanne senior brother ha mere ha na-eti agba n'aka na-agwa ya na ometekweghị ya ụfọdụ ndị ka ọzọ na-ahụ ya like ọchịkwu na igwe ejirila nwayọ slow to down so na ọsị ihe ọkụ ganga na ihe mere ya na ihe ọkụ ganga mere so na ọwụrụ na truly na ọ nọ na condition ahụ na nwanne ha nwoke agaghị agwa ha agaghị inwe opportunity hụ ya before ọ na-anwụ ogre agaghị gbara igegere property na anụkwa na dede brother n'ele mgbe ọ kwara na ihe ka ghọrọ ihe ọwote nna ha gara eme treat ha mgbe every time ọsị ya wụzi nna ha na ya wụzi nna ha na ọwote ka nna ha gara treat ha ma ọ nọ dị ndụ na nwa mba nọ na the worst enemy nwoke gị na-ebi mgbe ụfọdụ ọ na-nwoke nwanne eriri afọ ọha the worst one ọwụdụ ndị ka nọ n'ama na ọwụhụ ndị ama na the worst enemy that resident one that blood one ka ahụ gị na ya abụọ shi n'otu akpakporo na ọtọ wughala ihe ọ ga-ji weghala nkọrọ ya ahụta n'ụdị na ọ dị ready to do and do bịa yiwe enemy na ọka ahụ ebe a ka ị nwere problem iyi na some of them na succeed 85% of them na succeed na nwere akụkọ n'ugbo towara ya ụmụnne na onye ọbụla were ihe mere ya wee mụrụ agụ na mgbe ụfọdụ Chineke ga-ewere partner na akpa n'aka ndị ga-emebiri nga marriage 85% of marriages today emebi na ọkwa ikwu ụmụnne ihe shi na ahụ nke nwoke ma ọ gawa ihe shi na ahụ nke nwoke ya were ihe shi na ahụ nke nwaanyị mere marriage ahụ ji tisa na gị nweta your soulmate your partner ya wọra nga ihe ọwụ partner gị ikpe ya your partner gbabụrụkwa ụmụnne nga nyere ha n'olu ha ga-agwa nke ị ga-eme tọnụzie nwunye nga ị gara aga lụrụ kwesịrị ịwụ part of ahụ gị tọnụ ya to stranger igosi na ọwụghị otu nne nga ọwụghị otu nna nga na ihe jikọ gị na marriage
na ị ga-eji aka gị mebie ihe niile mejụsacha ihe niile oyi ọhịa ọsụ mgbotere ọnụ na ihe na-edide na medela jum na truly na ihe n'ugbo ihe plere na ihe mere ya truly na nọ na ahụ na ihe nwanne nwoke gara ime hụkwa na ote nwunye echi nọgide ọwụ na ọwa nwoke ya nwere bubaga ya mọchụarị na nwanne nwoke tidila nwunye ọkwụ ọsọ ridi na ya echi ebe ahụ lawa n'ụlọ nna ya ọ gịnị ka ọ na-adọ property before ya nwụọ so nwunye ya rịnị ọkpọ n'ọnọ this way because gịnị ya eji nwunye ya azụga property nwunye register nwunye ahụ ga maka ihe niile enwe ka ese ngara ego ga-emere ọ gwụla ihe proka na many of ụmụnne anyị n'ala bekee na ihe n'ugbo ihe ha sọfaga na ụnụ kpachapụ anya ụnụ ụmụnne m ọ otu osu m si gbotowere ọnụ ọkwa na otu m si bịa gbotowere ọnụ ọ ngọ ha nọ m n'ọnụ were na ihe mere onye ọzọ wee mụrụ akụ udo dịrị ọnụ